akọnụ ndị Igbo aga m akọrọ na akụkọ ifo unu ga-eji mara na ote nwaanyị na-asọpụrụ di ya ji mechazie n'ikpeazụ sọpụrụ di ya by force mgbe ihe ike mere ya asọpụrụ di ya. Ifo chakpi nkịta nyere akpa oke nyere akpa egwu mara ọkụkọ o ruru otu mgbe enwere onye ọwụ enwere nwoke ọwụ nwoke ahụ nwere ego ọgaranya ọ lụrụ ụmụ nwaanyị atọ. Onye nke mbụ na-asọpụrụ ya na-erubere ya isi, nke abụọ na-asọpụrụ ya na-erubere ya isi, mana nke atọ a na-ekwe asọpụrụ ya ọ na-erubere ya isi ka ahụ ya na-akpa eke mma. Ya eruo otu mgbe ihe a na-ewute nwoke a na-ewute ya ya sịrị ihe a ga-eme ka eke mma na-erubere ya isi. Ya gaa na nke dibịa si dibịa biko ya chọrọ ịma eke mma na-ekwe erubere ya isi, ụmụ nwunye ndị nke ọzọ na-erubere ya isi, ọsọsọ eke mma na-erubere ya isi. Dibịa sị ya lee ihe ọ ga-eme na mgbe ụbọchị eke na ọ ga-akpọ ha gaa na mmiri ha niile ga-agafecha mmiri ahụ otu otu, ha ga-agafe mmiri otu otu. Nke na-erubere ya isi ga-agafe mmiri ahụ nweghị ga-eme ya, mana nke na-erubere ya isi gafe mmiri ahụ mmiri erie ya ma o ruberela isi ya ekwete. Orubasa eke ya agwụ okporo ụmụ nwunye ya ha gaa na mmiri ya sị ngwa ha otu otu unu ga na-agafecha mmiri otu otu, unu ga na-agafe na mmiri ahụ otu otu. Onye jụrụ ịkpọ ya di ya mmiri ga-eri ya. Nke ọzọ sị ya mee ya kpọọ ya imi so ya imi nke ọ na-esu mmadụ imi. Ya eruzie nke mbụ asị ya ngwa gafere mmiri a tụkwara na asị ya gafere ya gafee mmiri abịa riwe ya. Ihe ọ ga na-aza ana mbele mbele kwuo ya nke mbụ agafewezie mmiri ha abịa na-eri ya ya etie dimo kpọpụrụ m ụgọ n'oke mmiri ihe na-atụ egwu dị n'ime mmiri a. Mgbe ahụ ọ gụrụ egwu ahụ mmiri a chọrọ iri ya gbadachaa ya agafee onweghị mere ya. Nke abụọ abịawakwa gawa mmiri abịawakwa bịa ya n'ukwu gbagotewekwa ya n'elu obi ya ya bịa gụwazie dimo kpọpụrụ m ụzọ n'oke mmiri a ihe na-atụ egwu dị n'ime mmiri a dimo kpọpụrụ m ụgwọ n'oke mmiri ihe na-atụ egwu dị n'ime mmiri dimo kpọpụrụ m ụgwọ n'oke mmiri ihe na-atụ egwu dị n'ime mmiri. Ya agụcha mmiri ahụ agbadazie ya agafere ya eruzie nke atọ eke mma eke mma abịa oke mma na-ekwe akpọ ya dị imo ihe ọ na-akpọ onye enu ya abịazie gawa na mmiri mmiri abịa riwe bịa n'ukwu ya sị onye enu kpọpụrụ m ụgbọ n'oke mmiri a ihe na-atụ egwu dị n'ime mmiri a. Mgbe ọ na-agụcha mmiri abịa ya gbagote ya n'obi ladies gbagote ya n'obi yere anya asị onye enu kpọpụrụ m ụgbọ n'oke mmiri a ihe na-atụ egwu dị n'ime mmiri a. Agụcha ya mmiri agbagote ya n'olu gbagote ya n'olu ladies chọrọ ịbịa n'ebe ọnụ ya na-emezisi ụta onye enu kpọpụrụ m ụgbọ n'oke mmiri a ihe na-atụ egwu dị n'ime mmiri a. Mgbe ọ na-ekwuche mmiri abịazie n'ọnụ ladies na-abịa n'ọnụ na-abịa n'imi mgbe ọ na mmiri achọrọ iri ya etiwezie dimo kpọpụrụ m ụzọ n'oke mmiri a ihe na-atụ egwu dị n'ime mmiri a.
Ụgbọ na-ekwuzi ya mmiri agbadatawa ya gafere ndị mmadụ achụwa ya ọchị ele ọbụla na-achụ ya si elu na-achị akwa isiri ga akpọ digide igo ugbu a na mmiri eriele gị ọnụ gị kpọpere gị kpọzie di gị ifochakpi ke ihe unu mụtara n'ifo a eze bụ n'afọ ka ihe mụtara n'ifo a kọrọ na ya aka ọ dị mma nwaanyị irubere Popu John Paul nke ịtọ ka ihe mụtara ọ dị mma mmadụ dị gridi kọrọ na ya aka ndị Igbo oke eke mmadụ gridi akwe dị ọkpa ka ihe ọka ị mụtara ọ dịghị mma mmadụ ịdị selfish ndị Igbo ele onye dị selfish eke mma kwe ọ dịghị mma mmadụ aka nwe ngwa ọ dịghị mma mmadụ ịnụpụrụ dị isi ndị Igbo ngwa kọrọ na nwaka ọ dị mma mmadụ ịnụpụrụ dị isi ifochakpi